Akwụkwọ ihe mere nke mbụ isi nke 13. David na ndị isi nke 1,100 na ndị isi niile gbara izu. David wee gwa nzukọ Izrel niile sị, ọ bụrụ na ọ dị unu mma, ọ bụrụkwa na o sitere n'aka Jehova Chineke anyị ga-ezitere unu na ụmụnne anyị ndị fọdụrụ n'ala Izrel ozi, n'ihi na ha nọ n'etiti ha na ndị nchụaja na ndị Livayị n'obodo na n'ime obodo nta ha, ka ha wee zukọta. Anyị ga-ebughachikwa igbe Chineke anyị n'ebe ahụ, n'ihi na ha achọghị ya n'oge Sọl. Nzukọ ahụ dum zara ha sị, ka o mee, n'ihi na ọ dị mmadụ niile mma. David wee kpọkọta Izrel niile site na Shiho na ndị Ijipt ruo n'ọnụ ụzọ ámá nke Hemet, iji bute igbe Chineke site na Kiriat Irim. David wee soro Izrel niile gaa Balet ruo Kiriat Irim nke dị na Luda, iji si n'ebe ahụ bute igbe Chineke Jehova onye bi n'etiti cherubim, ebe a na-akpọ aha ya. Ha wee buru igbe Chineke n'ụgbọala ọhụrụ site n'ụlọ Abinadab, Viza na Ahio na-edu ụgbọ ịnyịnya. David na Izrel niile ji ike ha niile kpọọ egwu n'ihu Chineke, jiri abụ, une, viola, timpani, simbal na opi. Mgbe ha rutere n'ala Kidon, Fiziel tinyere aka ya n'igbochi igbe ahụ, n'ihi na ehi ahụ na-ama jijiji. Ma iwe Jehova dị ọkụ megide Viza, wee tie ya ihe, n'ihi na o tinyere aka ya n'igbe ahụ. O wee nwụọ n'ebe ahụ n'ihu Chineke. David were iwe n'ihi na Jehova meghere gbawa na Viza. O wee kpọọ ebe ahụ Perez Visa, aha ya ka ọ na-aza taa. David tụrụ egwu Chineke n'ụbọchị ahụ wee sị, olee otu m ga-esi kwe ka igbe Chineke bata n'ime m? David ebubataghị igbe ahụ n'obodo David, kama o nyefere ya n'ụlọ Obed Edom onye Gat. Igbe Chineke wee nọrọ n'ụlọ Obed Edom ruo ọnwa 3. Jehova gọziri ụlọ Obed Edom na ihe niile o nwere.